eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Ihe ejide akwụkwọ nsọ wee tinye ya agba ochie na agba ọhụụ bụ ka o wee zuo oke ka anyị wee mara na enwere ihe megburu mbụ, enwere ebe a nọ bụ mbụ tupu ebugharịa wee bata n'ebe a nọ ugbu a. Ya mere biko anyị na-anabata unu na oge mmemme a dịka unu mara na ọ dị ọtụtụ ndị mụ na ha na-anọ, ndị otu m, ndị ichie, ndị kara aka n'ala Igbo. Ka m bido n'aka ekpe, biko lọtakwara ọha na eze onye Igbo. Mwa bụ Chief Stephen Alajamba, onye ji uwe ezu oke nwa gburugburu kene m ndị Igbo niile ọnụ na-asụ nnọọ ndị maara eziokwu. Udo dịrị unu. Udo dịrị unu. Ụbọchị ndị Igbo. Ndị be anyị unu anụgwụ ya n'ọnụ ya ka mbụ ambassador Chief Obiora echi ụbọchị ndị Igbo ọzọ dị maka ebe na nja n'ọnụ. Ọ dị mma nwanne m nwoke. Igbo bụ Igbo, ekene m n'ọzọ. Afọ m bụ Nwankwọ Patrick Ugochukwu. Ugochi tubele nne ya. Mmọnwụ jere akwụkwọ na nne Igbo. Nọnyere na anyị ka anyị na-aga n'iru. Ime obi, obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Biko oru na mgbe anyị ga-aga n'ihu na mmemme anyị nke ụbọchị tata, dịka unu maara na enwere otu nsogbu anyị bịara ka anyị leba anya. Otu nwoke nụrụ nwaanyị nwere mgbe ọ nọkọtara o wee chọọ ka ọ nụọ nke abụọ. Nwunye wee sị mba na ọmamme. Ịma na ọ dụghịzi ka mgbe ahụ ụmụ nwaanyị na-asị gị nna anyị ukwu tụgharịkwa n'uche, chekwanụ nke a, chekwa ya ọfụma ka ị marụ. Ugbu a bụzara nwaanyị na-asị gị mba na ịma mmenata ya. O wee kwuo ya, wee kpụọ nne na nna ya sị na ekwe ihe di m ọma na-achọ ime. Ndị nne na nna wee bịa wee sị ya nwoke m, ị gwa ha m na ị ga-anụpụ nwa m nwaanyị ọzọ, ya bụ na ya akwadoghị ya na ịma mme ya eme. Agakwuru ụkọchukwu bụ onye gbara ha akwụkwọ. Mgbe a gbara akwụkwọ wee gasị ya na-ekwu onye ihe a gbara akwụkwọ na-ekwu enweghị onye kwadoro nwoke, enweghị m ofu onye kwadoro nwoke n'ime ndị niile a gwara okwu. O wee buru akụ na uche anyị wee na-asị ọ bụ ihe arụ mmadụ ịnụ nwaanyị na-abụ. Ọ bụrụ na nwoke zuo oge ịnụ nwaanyị na-abụ, ọ bụ arụ n'omenala Igbo. Ọ bụ arụ ịnụ nwaanyị na-abụ. Ime akwụkwọ nsọ kwu ọ bụ arụ na onye nụrụ nwaanyị na-abụ ma ọ bụ onye nụrụ ụbara nwaanyị ama nketa oke n'eluigwe. Ọ dị n'akwụkwọ nsọ. Ya mere e wetara ya ka anyị tinye ọnụ, tụnye uche n'ime ya na oge ime obi nke ụbọchị tata. Anyị na-asị ọ bụrụ na ị sonyere anyị, ị ga-aghọta nke tọrọ bịa tị, ị ga-ama ihe dị iche na kapital bụ ị na okwu ehi. Maka na ọtụtụ ugboro ọ na-abụ ihe ụfọdụ dị etu a n'ihi na pastọ m ghara isi, onye nke a ghara isi. Otu ihe bụ ihe bịara mgbe anyị tinyere ọnụ, mgbe anyị bịara ka anyị nyochaa ihe gbasara akwụkwọ anyị detara. Aga m akpụ na ebe o si deta akwụkwọ a. Mgbe anyị na-eme ka anyị nyocha ya bụ akwụkwọ, anyị nwee chọpụta na ya bụ ọgọ, ya bụ nna ya bụ nwaanyị, na o si n'ebe a nụrụ ọtụtụ nwaanyị. Ya bụ na nna nke ya nụrụ ụmụ nwaanyị 3, na yanwa bụ nwa nke nwaanyị nke ikpeazụ. Nna ya nụrụ ọtụtụ nwaanyị, egbughị wee mechaa wee dị ndụ. Wee mechazie ị chọghịzi ka onye nụrụ nwa gị na ụmụ nwaanyị na-abụ. Oge na mgbe anyị ga-atinye ya bụ okwu ọnụ, ya mụrụ biko chebirikwa na anyị, maka na atụtụ na ngịga anụ chie ya na Igbo Igbo daalụ. Ime obi, obi eziokwu, obi ndị Igbo, obi eziokwu. Ọ dị mma. Ụbọchị ndị Igbo, nke mbụ bụ ọ bụ mmehie ịnụ ụbara nwaanyị? Mba. Ọ bụ mmehie. Gị bụ onye ka ịnụ? Ofu ka nka ji. Mana ọ bụrụ na ọ daa na Igbo, onye ga-anụ? Ọ bụrụ m nke ịbọ. Igbo ọdịba bụrụ m nke ịbọ na ibe na-abụ nsogbu anyị bụ onye kwe ma ihe ekwesị n'ike. Etu a nna ọhụrụ nze ịnụ nwaanyị na-aba ahụhụ mmehie ijide ego ite anụ ọnụ kama na ebe kwadoro m n'onu mere m na-ejibeghị nụ nke ịbọ ma ọ bụ na-eche ịnụ nke abụọ bụ okwukwe m kwenyere n'ụka. Maka na ibe na-eme nsogbu bụ ije nụọ nwaanyị jee n'ụka banye akwụkwọ kwenye na nke ndị ụka emeghe mmiri chukwu, ị na-anata n'oriri n'ụka, emecha isi ije eje nụ nwaanyị na ụka ka ị na-ebufe iche maka ikwenyere na anaghị anụ nwaanyị na-abụ. Mana iwu ka ọ sịrị mmadụ anụ na nwaanyị na-abụ? Nkịta Kọtụgoro anyị
ngwa gebe ntị oche amara gị akwụkwọ a chọrọ gị ịkwụrụ ego na gị na nwaanyị a ga-ebi mana ndụ mana ọnwụ mana ọ dị mma mana ọ dị njọ mana ihe ga-ekewa ụnụ bụ ọnwụ ụka anaghị agba mmadụ akwụkwọ ugboro na-akpọ ụka anaghị abụ ịnụ nwaanyị nwunye gị na nwunye gị kpere akpọkwa gị akwụkwọ ọzọ gosiri na ta megidere ya maka ịnụ nwaanyị ọzọ nke gị na ya nọ iji gba akwụkwọ ka nọ ụka a na-anabata gba gị akwụkwọ ọzọ ngwa anyị ga-anachite na ya bụ okwu ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ụwa nke mbụ bụ ịnụ na nwaanyị nke bụ anụgo m nke mbụ ihe o ji dị mkpa ka nwoke lụzuo nwaanyị na-abụ na ịtọ bụ ogori lụọ dị na-abụ ọhọrọ nke ka ya mma ịlụ otu nwaanyị bụ njọ ịlụ nwaanyị na-abụ bụ njọ mana ịlụzuo ha ịtọ ịnọ ise isii nwere onwe ịmụ ihe njiri kwuo okwu a ịlụ otu nwaanyị ndụ dị at risk ndụ director dị security n'aka ịnụ ọha ịbụọ ha na-abụ nwere ike comply ya one day enye ha ọgwụ oke mana ịlụzuo ha ịtọ ịnọ ise isii onye ọbụla na-agba n'ọwara ya ịbatazi ike nne eke mama ife yi nwa nne gị ka m eri na wiki a aba wiki ọzọ nwa Ikechukwu ngụnwa nwe ị na-erikwe nke anyị na-eri nke ma nnakpu ụra ma onye na-akpụ ụra dị na ya mma fraịka ọkwa gị nwe n'izu ụka na ịtọ na-abịa abịa isi ebe a si na-abịa mgbe ị rachacha ofe ụmụ nwaanyị nọ n'ise a i were aka họrọ nke ka nwa esi nne ọ bụla ndị a mụrụ n'obi ndomi ọtọmatikali iwe o were gị aka ya gụpụ onwe ya na ndị iji eri nne ya maka ije ha erite nke ozi abụ aka n'ọnụ otele na nsị mana gịnị mere na ịnụbeghị nke ịbụọ maka ama m n'ote n'ịnụ gịnị mere na ịnụbeghị nke ịbụọ a na-akwado ihe na-eme bụ ebile ji isi eje ọgụ ebile na-agụ abilela azụ ya abịa ọgụ ana m akwadobe ya kwadosie enyi ike tupu m eje duru ka m ghara iduru nwa mmadụ agụ a na-agụ ya ọ bụrụ ụmụ okorobịa ka m lụtara nwaanyị ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu nwa nkwọ dị asọ yabara ya yọ kedu ihe ị nwere itinye n'okwu a onwe ka o si dị mma mmadụ ịnụ nwaanyị na-abụ akwụkwọ nsọ gwara anyị ya afụchakwa agba ochie oge nke nna nna anyị ha oge onye nwe anyị onye nzọpụta bịachara bụ Jizọs o nwere ka o si si ofu nwoke ofu nwaanyị o n'osi gwa anyị ya onye na-akwado ihe ogboja mere ụka ji ana m akwado ihe ogboja kwuru na ogboja ugo ebe na-abịa sị na ọ dị mma ịnụ ụbara nwaanyị were jụọ ya ire ji ya ọsụ na ya nọọ nkwenye ụka ji ya mụnwa na-ekwu na ọ dịghị mma ịnụ ụbara nwaanyị maka ịbata be anyị tata ọtụtụ ngwuru ugo ebe na-aja cheronụ ikpokwe nnọọ ịbụ mgbe anyị oge ọbụla edeta akwụkwọ n'ime obi ọnụ ha na-arị ugwu mba marakwa mgbe ihe ana ugbu ọja nha ọ maka ego ọnwa ya wetara ya ka iji ekwe ekwesịrị ịda ya nha ka m na-agbado asị m ile anya n'obodo anyị ka ọtụtụ ebe nghasa ma ikpe do na kọtụ taa zọrọ ana gbogo zọrọ ana gbedo abụ ngwuru ọrụ karịrị na ngwuru nwere ụbara nwaanyị nwaanyị nke ijizi nwere ike mụta ofu nwoke nke bụ amụọ nwoke na-eri ahafụzie onye ugwu ruru nke ijizi bụ diọkpara onye aka ebe na-azọ ibe ya ịnụ achọrọ ya achọba asụ na ndị mmadụ nụba ịgba na ụdị ya nwakwuru ịnụba ụbara ịnụwa ụbara n'ike were nsogbu wee sabe ha ọ na-ada ịmụ afada ịmụrụ agbụrụ wụ ya ikporozie nsogbu wuchie ka be ha ibe gọvanọ kwa oge were ogologo ogogo n'ọrụ ibe mkpọtụ si daa ịkụwa ọ ya bụ ibe a na-agbara ọsọ ile ka elu ụwa dịta anya ebu ibe mere ụka ma onye nwe anyị ji sị onye ọbụla agbagbuo nwa nza ka m tara ha ya ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu agụkwana m akwụkwọ nsọ gote ọfụma afụbeghị m ebe akwụkwọ nsọ kwuru si gaa anụ na nwaanyị na Pọl na onwe sikwa na ọ bụrụ na ọ ga-ekwe gaa anụ na chacha ndị ya bụ na ọ bụrụ na ị na ngwa gebe ntị
Abraham bụ nna nke okwukwe nụrụ n'ọnụnụ mechakwarị ibido anyị ga-akwa na nke ọzọ mechakwarị nwunye kọtara esi ngwa anyị ga-ekọta anyị na-egbu ụmụ ya jienu breki ka mgba isi David agha isi Solomon agha ihe niile na-akpọrọ na agba ochie ngwa ka nke ọrụ ka ndị gwa na akwụmụkọ onye nwe anyị bịachaghị ofu nsogbu na-adị bụ ndị ụka anyị bịa na-abịa onye gaa na agba ochie ọhụrụ sụsọ nke dị ya mma ya dị ya mma n'ime agba ochie ahụ ka a gụtara m n'akwụkwọ Ecclesiastes ọ sịrị ọ bụrụ na ị chọrọ ịnụ nwaanyị nke ịbụọ maọbụ ị chọrọ ịnụ nwaanyị ọzọ n'ụtọ adịghịrị kama gị ya gwekweghị anya na ihe ị na-enye nke mbụ na ị ka ga na-emegbu n'ihe emegbu ga-emegbu n'ihe emegbu n'imegbu onye n'ebe a ka ọ na-eweju obi amaghịzị m ihe ndị ụka anyị ji rute kịta wee wepụ omenala anyị wee ihe a bụ obi nke m ka nke m na-ekwu na igwe ọ na-agba ekwe kata ofu amara nke gburu ihu akọ ihe gị ihu na-eje ụka si na-agbado mmụọ ma onye na-eje ụka ma onye na-agụ mmụọ ọ dị mma ka anyị tụlee mpaghara na-aba aka ga-eru na nke ahụ mana ihe anyị na-ekwu bụ ebe ọ bụ na akwụkwọ nsọ afụbeghị m Jizọs sịrị ezumere ka nwoke hapụ nne na nna ya rapara n'ahụ nwunye David na-arapakwa ọ rapara na nke a ọ rapara na nke a rapagide ruo mgbe na o ruru ka nwoke chọrọ ịnwụ akpọtazie nwata nene ya ọ bụrụ na o kuliteghị n'akwụkwọ nsọ ka ọ dịkwa agba ochie ka ụnụ ka na-eje na ya mgbagoro ntị ihe nji na-ajụ bụ ọ bụrụ na isi na asịghị enweghị mgbe a na-amado onye ọbụla na ụbara nwaanyị kama na ihe anyị na-ekwu bụ na omenala Igbo nna nna anyị ha nụrụ ọtụtụ nwaanyị ịpụta ị na-enye onye nke nke na-enye onye nke nke amaara m na enweru ndị nụchara ụmụ nwaanyị 3 na 4 enwekwa ndị iko ha na-abịa otu nwaanyị kọrọ m tụ m na mgbe ha pere mpe na ọ na-abụrụ onye nwaanyị nna ya mgbọsị ọ ga-abịa nna ya agwa onye ga-abịa zachasị ihe mezichaa ebe niile ọ dị mma mgbe nwoke bụ nwoke mgbe nwoke na-agba okwu mana kịta ofu ekweghịzi ịnụta o wee bụrụ gịnị maka na ebe anyị na-ekwu okwu ya bụ na nwoke a detara akwụkwọ na ọ chọrọ ịnụ nwaanyị nke ịbụọ ụkọchukwu si mba ụkọchukwu ị ga-ewepụta n'akwụkwọ nsọ gosi m na ebe a ka e dere si ya nọ na nwaanyị na-abịa ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ọkụ mana ọtụtụ ndị be anyị echie na fada ya bụ na ụmụ nwoke pere mpe kịta onye ga-anụ ndị a niile ụfọdụ dọrọ na nga ụfọdụ ka egburu egbu na obodo oyibo ụfọdụ ka egburu egbu na-ama nnata were isi ha na-agba bọọlụ onye ga-anụ ụmụaka niile kpụsasịrị m ajụjụ m wee bụrụ ọkwọ dị asọ gị ka na-arụta aka ntị mmụọ dị akwụkwọ nsọ ọ na-agụ nwekwere ka o kwuru Ezra chapter 4 verse 1 ọ gagakwa na agba ochie n'oge na-eru mgbe ụmụ nwaanyị saa akpakwara ya aha ya bịa bụ ohu ka ya zabazi ya afa gị ị na-agụ akwụkwọ nsọ ego niile anyị kpatara ka ya were ndị gụrụ gwara m ọ dịkwa n'akwụkwọ nsọ ibe na-agbazi ngharịrị anyị ruo n'ụlọ ụka ịbatakwara ebe n'obi iwu ka bụrụkwa na iruo n'ụlọ ụka ikwute okwu ịnụ nwaanyị na-abụ ụkọchukwu ahafụ ụlọ ụka bịa bụrụbe Ugwumba a na-alụ ha ọrụ ọkwanụ m ka a jụrụ ọhụrụ Ugwumba dịka m na-agwa gị ị na-anya ụka na-enyochacha ife enyocha tupu ama iwu a na-ama a na-eweta ma mpaghara ka ndị si ebi ma ndị dị iche iche nyoba anyị ime ịbịa be anyị taa dịka civilization si bịa ma one ọnọdụ ibi ndụ taa si debe anyị nye anyị ekọnọmi ọ bụzi mmadụ na-agwa onye ụgụrụ na-eme ya alacha ọnụ ya ọ lachaghị ụgụrụ alacharịa ya o nwere ka ibitụrụ aka na ofu nwaanyị ekweghị ọnụnụ taa mmadụ wee shiri na-eje ịbụọ
anyị makwana na ibe abụghị n'ahụ nne ya na nke nwe ya nọ nsọ ka ọ bụ anyị kwuru ya i were n'elu anya enyejubeghị ofu ahụ ọsọ gọbụrụ ọkpata o mefuru onye ọ dị aka nkwụ n'ihe na kama nkote ọgba aghara dobebeghị maka ụdị ụmụ nwaanyị dị kịta ụka ji ma iwu a ahụhụ ụdịdị mgbe nke Abraham ị na-abụ ekwu okwu sị mgbe nwoke ya bụ okwu okwu ma iwu ya adịrịbịa ya rie makwụ ya taa were nụba ụnụ mara n'ọdụ mana ofu ihe na-enye m nsogbu ofu ihe na-enye m nsogbu bụ mgbe ị na-ekwu na ndị ụka kwuru nke a kwuo nke a kwuo nke a ndị Igbo Nwankwọ dị asọ Nwankwọ so mee iwu ahụ mgbe e wepụtara ya maka echere na iwu ụka niile na-esi n'akwụkwọ nsọ ọ bụrụ na nke a esighị n'akwụkwọ nsọ mgbe gụọ nke m gụrụ isi m na ọ agba ochie na agba ochie ka a ga-asị na ndị agba ochie niile gara ọkụ mmụọ ibe na onye agbaghị eziokwu ibe ọ na-agwa ha bụ na a sị na udo nka na-anụ ha aba na ihe so ndụje mma gee ntị ihe niile ọgba aghara niile bụ ndị ụka bụ ya ịnwa ka ndị ụka siri buru ya ka nkọwara gị gekwa ntị mee ka ndị ụka siri buru ya ọ ndị ụka si na 1+1 bụ 1 anyị wee tọna ya onye bụ ịkpụ anyị isi ede mmiri a na-agụ anyị ka abacha kịta gee ntị ije ebe a nwara post obituary kịta so nwoke na-aka nkọ ịfụ nwoke 7 ebe ahụ ịfụ nwaanyị 2 gịnị na-aya nwoke kedu ihe nwoke na-aya ibe ụnụ ji agụta sọ ka ndị ụka emeteghị ihe ma mgbe egbu ejima egbu ma ịwa mkpọkwa ma ibe niile ụka jụrụ ebe ọka ya mere m na-ekwu a sị m nwoke na-aba na-ekweghị ya n'ụbara nwaanyị si jụrụ na nwunye ya ibe kpanị anyị ọ na-anụrụ maka ma o nwere ike nwunye ya na-aba na onye jubeghị ya ahụ ịma ma nwoke o zuru nwunye ya ka ejikwa n'ọkụ agbara si egbe ka eji si egbe agbara ọkụ ụzọ ihe niile nwoke na-eji achọ ka ya lụọ nwaanyị na gekwa ntị ụzọ ihe niile na-akwaje nwoke ịnụ nwaanyị na-abụ ọ dị of many types nke mbụ nwere ike nwaanyị amaghị esi nri nke ọzọ nwere ike ọ bụrụ na nwaanyị na-agba n'iro anya atọrọ ya n'iro ikwu nke mgbalịrị ọdọ mma akwụkwọ nsọ ka wukwuru ya ma ụka ka gekwa ntị nke ọzọ bụ nke ịtọ nwere ike o nwere nwaanyị ya alụta ọ na-anụ ọgụ n'ahịa mgbe ụfọdụ ọ nataba ọgbara ọtọ ọ bụrụ ọgụ ọ lụrụ alụ n'ahịa nke ịnọ ọbụla ọsọkwa gị bụrụ landlord biri na 4 nwunye gị esi n'elu gbatuo n'ala dado onye nọ n'ala ya na ya nụwa ọgụ kọwa ọnọdụ aka n'ọnụ o sikwa n'elu gbatu okiri ka nwoke ji agba ọfụcha ihe ndị a niile isi anyị alụla nwaanyị na ma dị n'aka na ọnụ nke ịbụa na onye ha esiji na ya adịkọ ọnụ ihe m chọrọ ịjụ kịta ebe ị wetara nke mbụ ịmara eziokwu bụ na ikike ji ihe anyị ji bụrụ nwoke adịghịzi ka ọ dị ya bụ na nwoke ikwu okwu gbọọ ụja kịta nwaanyị akụ egwu ọ dịchaghị ịgbọ ụja kịta ọ jenu na-asụ ịgbọ ụja na be gị kịta jenu na-asụ ọ dị wee ka na-atụ egwu ịnụ nwaanyị na-abụ onye ka ị na-atụ a sị na m na-edowe iwu ụka kwuru maka na aka kwepụtara m n'ụka n'ọhịa ibe ọsọ o juru ndo a isi abụọ ma ụkachara ịkọchi ya mekuwe ụlọ ngwa ibe ha dị eje mma abịa ọ bụrụ ihe ha bụ ịkpọ ma anyị ma abịa eje mma abịa ọ bụrụ ịbịa ha ịkpọ ma anyị ma abịa mma anọchite anyị ya nọchie nke mụnwa ọ bara gị mgbado anya pụọrọ onwe fada ka ọ na-aka ọ bụ Chukwu ka ọ na-ekpere fada ka ọ na-aka mana ofu ihe ọzọ m chọrọ itinye bụ Igbo bụ Igbo ịma na asị onye gbuo mmiri gbuo mmanya ọ mara nke ka otu a ka ọ dị ọ bụrụ na anyị n'anya mgbe ahụ a na-anụ ụbara nwaanyị a na-enwe nkwanye ugwu onye ọbụla na-akwanyere ibu ugwu nwoke na-anọ ọtụtụ arọ efu nwoke ọkaba nka kachacha nka nwa ọgọdọ ihe niile onye isi nwoke na ịnụrụ ohu onye gbara okwu nke bụ osechara nke na-ebe nwoke ụgwọ akwụkwọ n'isi nwoke ụgbọ nne n'isi nwoke ụgbọ ụlọ n'isi nwoke nke na-ebe ịlụta aba ọchị ịtọrọ ahịa dị ka Chukwu ji ere chinye n'ugbo nwaanyị megide gwa dị okwu na-ataghị okwu eze asịsị chụwa ọkụkọ ya nwude enwe ọkụkọ ya dị ebubi isi o were yọọ nna anyị biko kwuo okwu ọkụkọ ị ya ata m isi gị ọ sịghị ya eri anya gị
ime obi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu. Ọ dị mma Igbo bụ Igbo ịma dịka anyị na ha atụnye n'anya bụ okwu ama m na ọtụtụ ndị mmadụ na ha amụta ihe maka na ọ bụrụ na ikirie ugbu a ọ bụ eziokwu na ihe adịghịzi etu ọ dị na mbụ ọ bụ eziokwu na enwe na ọtụtụ ihe gbanwere agbanwe n'etu anyị si ebi ndụ Nwankwo Asọm kpọrọ ya civilization a maara na enwere ọtụtụ ihe mgbanwe mana ị na-enekwa anya ihe ọzọ bụ ihe mgbanwe ya bụ ihe bidoro maka na mgbe e nwere ohere ịnụ nwaanyị ọbara nwaanyị bụ enwere onye dịghị mma kama ị ga na-aga ije abalị na-aga ije iberibe ịkpọbata ya n'ụlọ kịta ị na-ajụzi nwoke ị na-ajụ eke maka ezinụlọ bụ ndị o dobere n'ezi na ofu nke nọ n'ụlọ. Anyị maara na mgbe ochie dịka nna m kara nka ọfụma tupu ọ nwụọ ụmụnne m niile ndị tozugoro mgbe ahụ nyanwa ji aka ha nụtara ha nwaanyị nna gị nụtaziere gị nwaanyị mgbe ị tolitere ị ga nụzie nke ị hụrụ n'anya maka nke ahụ bụ mgbe nke a nụrụ butere nna gị lụrụ nke ikekwe ịma ha maka ya ị na-edowe iwu ka na-edowe iwu ndị ụka oruzie ịnọgidezie mgbe chenu na ihe nnọ bụ akwụrụ m n'akụkụ na-abụ oruzie nke ịnụchazie nke ahụ niile a na-eto oruwezie mgbe nwoke ji aka nka ịma na ya bụ ihe na-esokwe agbatịkwu ndụ nwoke ị ga chọrọ nke nwa nke obere nke nwa ka metụrụ ihe na ị chọrọ nke obere o zuo ịtọ ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu. ịma na ofu ihe na-atọ m ụtọ bụ na etu anyị niile nọ n'ebe a mụ bụ onye nụrụ nke ịbụọ kama na ihe na-ekwu kama ị ga-asị na ịma nnụ ịbụọ ị na-enwe n'ezi eweta foonu ịkpọchi tinye lọkụ tara lọkụ imo ka a ghara ime ihe obere ego ifu nwoke ọ na-ezo gburugburu ebe ọ na-eme ya ọ dịghị mma ya bụ ị na-ezogharị jebe ebe a na-anyụ nsị ịfụ nọ ndị nwere ya na ndị nwere ezi n'ụlọ agwa gị na ụka mere ya ọ dịrị anyị ọtụtụ enwe ha na n'elu osisi amaghị anụ eti nketote ọzọ ma anụ onye ọzọ ụmụnne bara ụbara kịta enwe ha ana ha na-ebi ofu ebe arụ na ede ka enye ndị ọkpara ebiri na ana nke osote ebiri na nwa ya na agbata obi ụhụrụ ụka nke bi na nọmba 1 bịara dozicha bịa maya POP nke nọ na anasị na ya chọrọ ile ya ele na ya chọzi nke bie na ya chọrọ ikutu ya akụtu na agbata obi m ka o mere ị na-asị ụmụnne bara ụbara sọsọ onye nne ji gị na ya na-agwọ unu nwere ike ibu nwone ma onye anọ enwere kọdụ enwere ihe a na-akpọ filial love n'olu ndị oyibo na-ejikwa mmadụ n'ọbara dị involve ọ bụ ha na-eji tọrịba esi na nwaanyị nke ikpeazụ na nwaanyị nke ọ na-esebe okwu ọwụ maka mpiote dịbafuru ọsọ ya bụrụ ofu nne ọwụrụ maka mpiofu nne ji na-ese okwu ọ dịbafuru gboo maka na Solomon o nwere nke o nwere onye ezi mfe o nwere onye na ngaji unu onye mụrụ ha asị gee ntị nke bụ na nwaanyị ohu nwaanyị nwere ike mee imegoro ya kwa nwaanyị ma nna nne ya mana ịnụtazi obe ebe ọ dị otu ụmụọba ncha anaghị eme ka ha gara eme ebe gị na ofu bụ ọ na-ayọ ha okwe n'isi eje eme ihe goro ya were imetụchi ebe ịsaa onye ọbụla achọ ihe mgbe ahụ ka a na-achọ ihu gị mana ihe narị ekwu bụ ndị ichie ibe m enwedụrụ onye umedu ugbu a ibunye ụmụ nwaanyị saa ime obi eziokwu obi ndị Igbo obi eziokwu bụ na ọ bụrụ na enene ya na ofu ahụ ị nụtara mgbe ụfọdụ inyeju ya afọ na ọ daa na nke ọzọ na-adazi anyị ọ na-enyekwa nwoke nsogbu mgbe niile na-asị ejikọba nnụnụ na-efe ọ na-asị dalị ị na-asị na nwaanyị amaghị ebe ma na-ịrụcha n'ọrụ n'iro ịrụcha n'ọrụ iro wee batazie ike agwụ nke ụlọ ọ bụghị mgbe niile ka nwoke na-eme ọ bụghị mgbe niile
a na-abụ Nwoke ahụ akpọghazi abụ ọrụ niile. ekere anyị ekere ezu ohi ibe ọhịa kparaba ahụ pancha na-agụ ha ọfụma otu a ka ọ dị mana ọ bụrụ na eweta ya ịnwekwa aka na ọha mmụọ ịnwekwa aka na ọha mmụọ ị na-abata uchere uche n'aka emekwa ihe na-enye m nsogbu bụ na ka anyị ha nọ ebe a na-adọgbu ụmụ anyị onye ọbụla ka bụ ofu nwaanyị ya bụ biko ule ewekwenye na anyị niile bụ onye ọbụla enwe na-atụbata ikpotu ise n'isi ihe nwuru bụ na ka anyị bute ihe omenala Igbo kwuru etu ọ dị na mbụ na a na-achị na omenala biko abụghịkwa ndị nke a na-aga akwa osi ọbụla ha fụrụ amanya akwa na ndị akwụrụ ma ndị kpọrọ onwe ha na ndị na-eme ihe na bikokwa e nwere ọtụtụ ihe dị iche iche ndị ụka mebiri anyị kwuru na ọ dị mma ya bụ onye agakwa n'ebe nke ahụ ọ bụrụ na ị chọọ ịnụ ofu ịnụọ ịchọọ ịnụ ụbara ịnụọ iruo n'eluigwe ị ga-afụ Abraham ị ga-afụ Jacob na ndị otu ị ga-afụ ha ụfọdụ ọtụtụ n'ime ha Jacob mechara Josef gbaa abọghị afọ 14 ebe ọ na-achọsa ofu nwaanyị ya bụ na ihe ọbụla dị mmadụ mma n'obi ihe ọbụla aka dị onye mma ohiri n'isi mana biko ọ ga-adị ka ọhịa ga-adị ka enwe amaghị biko mgbe ọzọ anyị ga-abịakwa biko ọ bụrụ na e nwere ihe ọbụla bụ ihe ibu n'obi zitere anyị ozi ma ihe anyị na-etinyegasịrị ọnụ ma nke ọzọ dị n'obi ị chọrọ ka anyị tinye ọnụ biko zitere anyị ozi ụwa kene ụmụafọ Igbo Igbo bụ Igbo nke onye chiri ya zelu udo dịrị ka ụnụra bụ ndị na-anya anyị ntị wee na-aghọta na anyị na-agbanye n'ofu ọnụ goalpost na ọka ọ dị mma udo dịrị ọnụ dị emenewo Igbo ndị ife ọma na-adị mma a sị na nwa mbụ ejeghị ije nke bụ ya ha awụ awụ laịlaị ebe ọ bụ na ọnọdụ ime obi na-amasị gị dịka Ugwumba si kwu na-esonyela anyị na-ezitela anyị ozi ubejie ya debara ụbọrọ bọsị nta ka anyị chụkwa na Owere ntị ndewo biko n'aha ndị niile na ndị otu m ndị chie ibe m ana m asị unu ka emesịa nụ